Women's Ministry nke Chapel of Glory International University Chaplaincy emelugobe mmemme ụbọchị Sisters nke afọ 2024. Nyabụ mmemme bụ nke na-adọta ụmụ nwanyị na Chapel of Glory International University Chaplaincy Nnamdi Azikiwe University Ọka bụ ebe ha nọ wee merube mmemme lotekwa maka onwe ha. Nke a bụ oge ụmụ nwanyị nakwa ụmụ agbọghọbịa jiwe na-enwe ohere ịchịkọta isi ọnụ n'ọkọ kalịa ụka chigharịa uche n'okwu nke Chineke nakwa ọtụtụ ihe dịgasị iche iche mee ka ha bụrụ ndị nke ga-eneba anya n'ebe ha nwere ndaghachi azụ nakwa inwe ọzụzụ maka ọdịnihu. Ka anyị sonyere Chibuzo Obidike ka ọ kọwara anyị akụkọ a n'ebe o zuru oke. Chibuzo ukwu n'ihe na-echere ụmụ nwaanyị aka mgba ma dụkwa ha ọdụ ka ha bụrụ ndị na-ebi ndụ dịka ndị otu Kraịst. N'ozi ya nke a kpọrọ Ịbụ Ihe, onye ọbịa pụrụ iche bụ onye kwuru okwu bụ Sista Kristi Ogbodo bụ onye nke ozi ya bụ nke o wetara n'akwụkwọ mbụ nke Jọn ya na akwụkwọ nke Matu, kọwara na ihe dị iche iche abụghị ihe na-eme ka mmadụ bụrụ onye nke Chineke, ma kwukwa na ọ bụ mmadụ ịga ije n'ụkpụrụ nke Chineke bịa na-ebikwa ndụ n'ime Kraịst. Ọ kọwara sị na ihe ya eme ka mmadụ na-egbuke ka ihe abụghị ihe nke ọ na-emepụta n'onwe ya, kama na ọ bụ ịzọnye ụkwụ n'ihe na-enye Chineke otuto ma bụrụkwa nke ihe nke ga-achụpụ ọchịchịrị na ndụ ya. N'okwu ya n'oge emechanya bụ mmemme, onye prezidenti nke ndị otu ụmụ nwaanyị Chapel of Glory bụ Prọfesọ Ebele Okoye bụ onye sịrị na ya bụ mmemme bụ nke a na-eme n'izu ụka nke abụọ n'ọnwa nke asaa, si na ọ bụ ka ha wee tụlee onwe ha ma ha na-agatakwa n'ụlọ ha n'ụlọ ụka ya na n'obodo, ma kwukwa na isiokwu nke arọ abụọ ụmụ nwaanyị bụ ihe nke ezinụlọ bụrụkwa nke ụka na nke obodo. Onye isi oche nke kansụl ya bụ ụlọ ụka bụ Prọfesọ Imokoye na onye bụ onye priest nke na-ahụ maka ya bụ ụlọ ụka bụ Reverend Prọfesọ Leonard Onwuzuligbo kwuru na ụmụ nwaanyị bụ ndị na-atụ ụtụ n'ebe ọ pụrụ iche ịhụ na obodo na ezinụlọ na-adị mma ma kọwakwa ha dịka nnukwu ide nke ji ụlọ ụka. Ha doro ndị dị ọdụ ka ha jisi ike na-echere ndị nwunye ha aka n'ịzụlite ụmụazị ma kwukwa ka ha wee na-emezi ibe ihe mebiri emebi ka ọ bụrụ nke dị mma n'obodo, ma kpekwarụ Chineke ka ọ na-aga n'ihu na-agọzi ha ka ha wee na-arụ ọrụ ha otu ọ kwesịrị. Onye Director nke News and Current Affairs na Anambra Broadcasting Service bụ Oriakụ Judy Jeff Nwabueze bụ onye nke kọrọ akụkọ ụwa ebe ọ pụrụ iche na ya bụ mmemme. Ndị otu ụmụ nwaanyị nke ụka bụ nnọọ ndị gbara egwu gaa n'iru Chineke wee nye ekene ya na abụ dị iche iche na ejije na ihe ndị ọzọ na ịtụ ụtụ iji wee kwado ndị ajadu nwaanyị na ndị ajadu nwoke bụ ihe ndị hiri odo na ya bụ mmemme.